A na-agba agụpụ ụzọ agụpụ ọnụ n'ụbọchị nke taa. Ụbọchị nke taata bụ ọkwa taa bụ afọ. Ụbọchị taata bụ afọ ka anyị sị na ọ ga-afọtara anyị ihe ọma. Ụbọchị taata bụ afọ anyị sịrị ihe ọma ga-ejupụta anyị afọ, ihe ọma ga-eju anyị afọ. N'ụbọchị nke taata ihe anyị ji wepụta n'ụbọchị taata bụ anyị chọrọ ka anyị kelee Chukwu Oke bụ onye na-emere anyị ka o si emere anyị. N'ụbọchị nke bụ ụbọchị afọ abụrụlarị ihe ọma nye anyị, ka nwoke ka nwaanyị ọbụla, ya ka o ji wee dị oke mkpa. Onye akpọrọ Okonkwo zọba Okonkwo na Okonkwo abụghị afa mkparị n'ihi na o nwere ahịa nwunye. Ihe anyị na-azụ bụ ahịa na-anọ ụbọ na-anọ ka anyị na-azụ n'ala Igbo be anyị. Abịa n'ahịa na-anọ ụbọ na-anọ a, ụbọchị ọbụla a mụrụ mmadụ, ụbọchị ahụ nwere aha ahịa ọ ga-abụ. Mụazị bụ Okoronkwo n'ụbọchị ọmụmụ n'ihi na amụrụ m ụbọchị nkwọ. Abịa na nkwọ a na-enwe nkwọ ukwu nwee nkwọ nta. Abịa n'ụbọchị nke taata bụ afọ, e na-enwe afọ ukwu ma nwekwe afọ nta. Mana ụbọchị nke taata bụ afọ ka anyị ji wee chọọ ka anyị dọọ n'aka na ntị, kpọkuo ndị ichie, ndị anyị ji ndị nwe na anyị zodoro ụkwụ na ndị anyị ji wee nwee hope wee nọrọ, maka na ọ bụrụ na enwee ntụkwasị obi e nyere gị ya nụnwu. Ihe iji wee nọrọ n'obodo kwudosi ike n'obodo bụ na ịpụtara n'obodo nụ nọ n'ebe a ka a mụrụ gị, ma ọnụ n'isi n'obodo a, ma ọnụ na ịmụrụ nwa dị ara n'ebe a, ọ ya mụrụ ụkwụ ji wee sie gị ike. Ma gị mara amara na ebe onye bi n'ebe a ka ọ na-awachi. O wee bụrụ ụbọchị nke taata anyị chọrọ ka anyị kwa aka ụtụtụ ka onye Igbo si eme n'ala Igbo bụ teta ụra n'ụtụtụ, azara ya ama ebe ọ ya nọ, ọ bịa ọkwa aka, ọkwacha aka ụtụtụ, ọsọ ọnụ, ọmụghị mmiri n'ọnụ mee ya yaga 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 abụọ ya fịa. N'ụbọchị taa ihe anyị bịara ibe ka anyị gosi ndị mmadụ ka o si adịba n'isi ụtụtụ ọbụla nke anyị gara afụ mgbe niile. Mgbagha ntị o Chukwu Okike anyị ebilie, Chineke bịa kwara aka ụtụ. Mmalite ihe ọbụla onye Igbo ga-eme, ọ ga-ebubere Chukwu ụzọ. Mmalite ihe ọbụla onye Igbo ga-eme, ọ ga-ebubere Chukwu ụzọ. Ọ ndị ka ndị Igbo ji aza ebube Chukwu ụzọ. Ije ebe onye omenala ọbụla ihe izu ọ ga-agwa gị bụ Chukwu. E nwere aha anyị na-etu ya, o nwere ihe anyị na-akpọ ya. Ya kpatara ife onye Igbo a o teta ụra n'otu o buru ụzọ kwa aka. Aka ụtụtụ ahụ anyị na-akwa ebe na-aga n'udo, mgbe ị na-akwa aka ọ nwere ihe ị na-ekwu dịka Chukwu Oke bịa kwara aka, agụpụ ụzọ agụpụ na na-agụpụ ụzọ na-akwụrụ. Chineke bịa kwara aka, ihe na-emere anyị ihe bịa kwara aka. Ya mgbe ahụ ịkpọọla chi na-agụ gị. Otu anụmanụ gụrụ alụ m ụwa afịa bụ Okoronkwo Ojeme. Okoronkwo Ojeme bịa nụkwara aka ụtụ, eze na nwa ṅụrụ mmadụ kwụrụ ọnya aka ụtụ. Ala anyị zodoro okwu bịa kwara aka, ala Igbo kwara aka, ala Islam gbakwara aka, ihe na-emere Islam ihe bịa kwara aka. Mgbe anyị ruo ebe kpọbazie, maka na obodo ọbụla nwere mmụọ eji wee zụta obodo a. Ya kpatara iruo taa ịfụ na nwanne na nwanne ka na-eso okwu ka na-alụ. Na ntị ọ bụrụ na o nwere mmụọ unu butere n'obodo, o wee bụrụ na mmụọ abịa n'obodo a ka eji wee zụta obodo a wee nọrọ n'obodo a mmadụ adị. Na ntị enwere nchere ịgwa gị, ụfọdụ pụtazi ije mụba ọkụ ka na okwu arụsị dị iche iche. Ihe ọbụla ị ga-eme, mekwa nke ịma anyị ya, nke ahụ na-amara anyị ya, pụta n'ime ya maka na ịmara anyị ya maka echi. Ụna onye ji wee kọwaa nke a kịta, imirikiti bụ ndị ejiri ihe dị ka adọrọ ara na ọma. O nwere ndị Igbo na-akpọ ara na ọma. Ara na ọma ha bụrụ ajọ ihe. Mgbe ahụ emebe ihe nwere na ara na ọma a na-emekebe ya mgbe ọka na-eji, mgbe a na-eji enwetatụ ọka ọfụ na-eji apụtatụ, ewee na-eme ya na ụkwa, ewere ya mesịa. Ara na ọma bụ mmekọrịta dị eji adọ ọmụmụ. Imirikiti ezinụlọ na tata ejiri ụdị ihe dị otu a wee dọọ ọmụmụ n'ezinụlọ. O mesịa unu ejezie wee sị na ọ garọzi ịmarọzi maka ya. Nwaanyị na ndị bụ ụnụ ezinụlọ ebe si na ejighị adọ ọmụmụ, mana ọ bụrụ ajọ ihe. O mechazie unu ewerezie oke ife mmiri ya na ihe nta n'imụrụ oko were akpasacha ihe niile eji dị ebube. O wee bịa butezie mgbe ụfọdụ na-afụ oke ọnwụ, ụdị ọya dị iche, ihe dị otu a, ihe dị otu a, ya ihe niile ahụ na-apụ, ihe niile ahụ na-apụ, ihe arụ dị iche iche a na-apụtasịsị, a na-ebichi nke a nke a na-eme, a na-ebichi nke a nke a na-eme, maka na ihe eji wee dosi ọmụmụ agbakọta ya azụ. O Chukwu bịa kwara aka, eze na nwa aṅụ mmadụ bịa kwara aka, Okoronkwo Ojeme bịa kwara aka, aṅụ mmadụ bịa nụkwara aka, ihe ala kwụrụ ọnya aka, na-eme na ihe kwara aka. Ndị ichie kwụọ ọnya aka ụtụ. Ọ na-agba agụpụ ụzọ agụpụ ọ na agụpụ ụzọ n'akwụrụ ọmana ya ji etigbu osisi egbokwara ọgụ egbo. N'ụbọchị nke taata ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata bụ afọ na ihe ọma ga-emere anyị, anyị wee pụta ka anyị bịa mee ihe omenala anyị ka onye Igbo si ekwu, ka onye Igbo si eme. Nke a nụwa bụ ọfọ na ogu mmadụ na-eji tupu ọ pụọ n'isi ụtụtụ na biya. Iji eyi iji ọfọ na ogu maka na aka tere nzu ara etu unyi ya kpatara ịfụrụ anyị anyị bịa ya n'ụdị a. Ara ebi mmadụ nzu n'aka adịghị ama ama n'ala Igbo, a ga-adọbara gị nzu a n'anị i were aka gị jee welu. Anyị bịazi ka nzu a ikwukwere ka o si wee dịrị gị. Ngwa wee nzu ụbọchị nke taata bụ ụbọchị ọma, ụbọchị afọ, bịa were nzu ka ị wee fọtara anyị ihe ọma. Ọganiru eje na akara nke anyị ebu anyị eso. Bịa na were nzu ala Izrel Asaba anyị zọdoro ụkwụ ebe anyị nwere obi anyị, bịa were nzu. Obi eziokwu bịa were nzu, obi NTI bịa were nzu. Eze nwaanyị mmadụ bịa nụ nzu ụwa n'ihi ala, bịa na were nzu. Agụgụrụ mbọ kọrọ mkpọ ji eme, bịa na were nzu. Aka tere nzu anaghị etu unyi, bịa na were nzu. Ka ọ gazire nwoke gazire nwaanyị. Ọganiru bịa were nzu eje na akara nke ebu n'anya eso. Ihe na-ata ihe adaba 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 dachaa. Anyị akọ anyị ageri egere nkọrị ka a gara akọrị anyị nụkwara ka o siri mee. Mana nzu anyị na-akagbu nzu ihe nzu ọganiru. Ihe ọma anyị na-achọ n'obodo anyị a ka o ruo anyị aka. Nnwere onwe a Igbo na-achọ, nnwere onwe a Igbo na-achọ. Igbo a na-achọ ka ha nwere onwe ha, ka anyị kuo ume ndụ, ka anyị rie erire ihe bụ ihe anyị, ihe anyị, ka anyị rie ihe anyị. Na ya bụ ụgwọ nwa mụrụ na mma na nwa agụ ara ata ahịhịa. Ewere na-eme na anyị ga-atarịrị ahịhịa, anyị ekpe ata ahịhịa, o were bute ọgba aghara n'elu na anị. Anyị na-atụ ihe na nzu a ka Chineke bịa gbara anyị ọgụ, were ihe ahụ o jiri chọọ anyị mma mee ka o ruo anyị aka. Oke ọnwa ihe a na-egbu n'obodo a, otu esi nọkọta wee kpụrụ bụrụ igwe agha, budata igwe agha, agha na-alụzi n'ọlụ, anaghị agazi ụzọ ọlụ aga. Ọlụba anyị wee bụrụzikwenụ ihe na-abụ eji ezi ọlụ ochiri ume na obi n'aka. Chineke biko, anyị na-aka bụkwa nzu, biko mee ka ala Imo steeti a na-agba gara gara ka ọ jụọ oyi. Ala Imo steeti a na-agba gara gara, biko Chukwu ka ọ jụọ oyi, ka anyị nọ n'ebe anyị anyị nwụrụkwa azụ nwere ịnwụ anwụ. Ọkwa anyị ka a na-emegbu di, ọkwa anyị ka a na-emegbu, ebe ọbụla anyị ka a na-emegbu. Sị abụzini anyị ebe ahụ na-emegbu anyị, sị emezi ka a na-emegbu anyị, ka a na-etigbu anyị, ka a na-agbagbu anyị. Anyị amazi ihe na-eme n'obodo. Obodo na-agba gara gara. Chukwu oke abịa ma bịa na ndị ga-amarazi ụzọ, bịa duzie ụzọ n'ịkara anyị mara ụzọ na ndị ga-amazi ụzọ. Ike guzokwara na onye ihu na onye azụ. Ee, Chukwu biko doo na ajị ya karịa n'ikpu. O nwezikwana enwe ihe ọ ga-eme. Ndị ụka amakwa ihe ha ga-eme kịta, gọọmenti amazikwana ihe ha ga-eme. Na ya nwabụ mmiri ekene ahụ agafee na nku aka. Ndị omenala na onwe ha amakwa ihe ha ga-eme. Obodo a ihe mgbagwoju anya juru n'obodo a kịta. Anyị amaghị ihe ga-eme echi, ma anyị wee akpọ gị Chukwu biko doo. Ụtụtụ taata bụ afọ, ka ị fọtara anyị udo, ka ị fọtara anyị Igbo udo, ka ị fọtara anyị Igbo udo. Oke asidenti bịara karịsịa ara ebe na ihe na-eme anyị hiri nne n'ala Igbo. Chukwu biko doo, Chukwu biko doo. Ihe na-aya ebe a buru ibu. Oke asidenti ụmụ okorobịa ebidokwala ọzọ. Oke asidenti ụmụazị a, ụmụ okorobịa asidenti ha ebidokwala ọzọ. N'ala oke ebe ahụ ehihie a, ụmụ okorobịa na-agba moto egbuo ha, o bidokwala ọzọ. Na-agasị ntị ebe dị iche iche, mmụọ asidenti dịkwa ka ọ pụtakwara ọzọ. Mana anyị na-asị mmụọ asidenti a n'ala Ikechukwu ga-eme ike gị ọ daa mba ise. Ikechukwu ga-eme ike gị, ike ga-ada mba ise. Mmụọ oke asidenti ya, Ikechukwu ga-eme ike gị, ike ga-ada mba. Nara ama Chukwu aka. Chukwu biko doo. Anyị na-ayara asidenti na-egbusi ndị mmadụ be anyị. Anyị na-ayakwa na ndị na-ekpuchi iru agba egbe ekwekwuo na anyị ga-ezu ike n'ebe a. Anyị n'okwu ebe a na-ayakwa na nke bụ ndị oyibo wetakwukwere ndị nke ha kpose ebe afọrọ agbanye egbe, ma nke a na-agbanye ebe mmadụ nọ, ma nke a na-agbanye ebe mmadụ ya anọ. Chukwu biko doo. Ije menyụọ ọkụ egbe ndị a niile, menyụọ ọkụ egbe ndị a niile ka e nwee udo. Menyụọ ọkụ egbe niile ka o nwee udo. Ọkwa gị keriri amamihe, ọkwa gị kere onye kpụrụ egbe, ọkwa gị kere amamihe eji kpụ egbe, kee amamihe eji kpụ mgbọ, kee amamihe ndị a niile. Chukwu ọkwa eziokwu. Ee, eziokwu Chukwu na-eziokwu. Onwe onye kere onwe ya n'ụwa belụsọ gị kere onye a ka ihe niile ọ pụrụ imenwu. Chukwu na amamihe ndị a niile na-ajụ na ya ya enwere onwe anyị. Ee, nwatakịrị na-agbọ pụọ ọrịrị ọ nọ mgbe ọ ya anọ sị ka ya laba be ha. Ala mba anyị agba ajọ ihe. Chukwu biko doo. Ndị niile aka niile ga-agba mgba na nwere onwe anyị anyị aga n'iru. Menyụsị ọkụ ha, menyụsị ọkụ ha, menyụsị ọkụ ha niile, menyụsị ọkụ ha ncha niile, menyụsị ọkụ ha. Anyị ga-enwere onwe anyị. Menyụsị ọkụ ha ka afụdebe ụzọ. Ka ụmụ gị gorie n'ihe eji chọọ ha mma. Afụ nwatakịrị dị nne na golden spoon edebere ya golden spoon oge eji na-eri nri, gbakọtazie nwa ha azụ maka gịnị? Ha bụrụ ya golden spoon ka o wee rie nri nke Chukwu nyere ya rie. Ya bụ ihe anyị na-ekwu okwu ya n'ụbọchị nke taata. Aka ọbụla na-agba mgba na ọya aga na ọma ngazi bụ nnwere onwe anyị na-ekwu okwu ya. Aka ọbụla na-ekwu na ọma nga aka ahụ ma ọ bụ obi chere ya eche, ihe niile o gere eche site ugbu a dịrị gawa ya bụ ocheta ochefuo, ocheta ochefuo, ocheta ochefuo, ọ ya atọrọ ocheta ochefuo. Anyị enwere onwe anyị na ya ataala afụfụ. Ihe agụụ ka ga-eme ndị mmadụ. O mechaa ka nkọwara unu ka ọ ga-esi mee ka anyị wee ọjị. Ọjị ọjị udu ọjị. Mgbe gboo ka esi echekwa ọjị, mgbe gboo agwa m unu gara ngwụta ebe anụ bụ ihe dịka ọdịnala anyị si wee dị na ka o si aga. Akwụkwọ une iwere ichekwa ya, so ya bụ ka ya bụ ọjị ghara ịkpọ nkụ. Mana mgbe gboo akwa anyị na-echekwakwa ọjị n'ụdị a. Ije n'ukwu na egbugbere egbu ngwere anwụ lele, ije n'ukwu tu ana ya, iwere ọjị ndị a niile were ya ntu ọ dị, ikpere ọjị a je bọgha obi une ahụ rere ere, ịbọgha obi ofuma, ikpere ọjị a wee n'ime ya mechie ya. Ị nwere obi une ahụ mmiri na-adị ya and ọ na-ajụ oyi, so ọjị a ga-adịgide fresh. Mgbe ọbụla iji wepụta ya fụrụ ya eto ihe efere. Ndị Igbo enwecha n'usoro anyị si echekwacha ihe tupu o wee bụzie na oge oyibo emere gịnị abịala. Ndị Igbo enwere ka esi echekwa ihe kpatara na iburu udu mmiri, unu ga-emecha fụ udu mmiri ya. Iburu udu mmiri debe n'ụsọ na begu, mmiri ọbụla ikutere n'ime ya wee kụnye mmadụ, mmiri ya ga-eme gịnị? Ọ ga-ajụrịrị oyi. Ọ ya bụ friji anyị. And mgbe ahụ n'oge ahụ anaghị enwe oke ihe dịka arthritis, rheumatism and all the rest. Ọkwa ịghọtala maka gịnị? Mmiri ha na-aṅụ abụghị mmiri nke ahụ oyibo jiri aka ha mee ka ọ jụọ nwee ice block. Nke a na-aṅụ bụ mmiri ga-adị gị mma with normal temperature ibu na-arụ gị ka ọ ga-esi dị gị mma. Ọhịa anyị na-aṅụ mgbe ahụ. Abịabiri n'ụlọ akịrịka dị otu a, ụlọ akịrịka na-ajụ oyi ma anwụ na-eme gịnị? Ma anwụ na-acha. Abịa na ebe ete ala ebe a, anyị ga-emecha ihe ndị a ndị mmadụ ahụ ike ghọta ya. Etesi ya na ebe a wuche aja ọcha, ịnọrị oju oyi, ịbịa sasịa ya dị na ala ya arụ ọjụ oyi. Ifuru ka anyị si nweta arụ iju oyi nke anyị n'oge mgbe nke anyị agba ọfụọ abịa maa ya tais, iji na-esi ya na tais na simenti a oyi eme gịnị? Oyi abaghị ahụ na lungs. Ihe anyị nwe ka m na-agwa gị. Anyị abaa n'ọjị na ọ bụ dị n'aka nwa dibịa. Ọ ma na-eke kekwa ya kpụrụkpụrụ kee ndị isi eke anụ ị na-eji abata ma ije ihe eje ọ bụsọ miti ndị eze ma nke na-abụ ụzọ eje na nke ọkara tule kekwa ya n'ọkpụrụkpụ. Ee, ndị be anyị ekene m n'ụzọ pụrụ iche. Anyị bara n'ọjị. Nna anyị ukwu onye isi Asaba ọjị abịa ụnụ agụbụgo ọjị bifo anyị bata na TV a. Ee, onye bụ igu ndị ikwu na ibe ọha na eze ndị Igbo niile ọjị abịara nị. Ala Anambra na ọjị, ala Enugu na ọjị, ala Ebonyi were ọjị, ala Imo were ọjị, ala Abịa were na ọjị. Ka anyị ghara biri okirikiri ọjị abịa nị. Ndị Igbo agụpụ ọnụ agụpụ ụzọ mee gịnị? Fenye ọnụ. Ala Ebonyi, ala Ebonyi bịa were ọjị ka anyị ghara n'Igbo gbara gburugburu. Ndị Igbo niile bi n'obodo oyibo ọjị abịara nị. Nke abụọ ọjọọ ụtụ chiefo ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọ na-ada agụpụ ụzọ ọ na-akwụrụ. Mana ihe anyị na-agọ n'ọjị ya wee bụrụ Chukwu okike, Chukwu okike, Chukwu okike, Chukwu okike, Chukwu okike, onye ma onye ọrịa eke ma onye ọrịa eke amarị ya, onye na-enye ndụ mgbe a na-eche na ndụ adịrọ, onye na-anọkọta onye dị ndụ apụnarị ndị mmadụ a na-asị ọkụ ụwa na-adị. Chukwu na-eme ihe niile, onye na-atụkwasịghị obi tụkwasịrị obi na mmadụ, mmadụ ụwa na-agharịpụ ma gị nwa Chukwu anaghị agharịpụ. Anyị na-eji ọjị ebekọ na ụtụ a na-asị gị bịa were ọjị na chi efo nọ na ba agụpụ ụzọ agụpụ ọnụ ara agụpụ ụzọ ọnụ akwụrụ bịa were ọjị. Chinenye Igbo ndụ bịa were ọjị. Chukwu ndị Igbo, Chukwu okike abịama, Chukwu anyị bụ n'obi, Chukwu na-alụrụ anyị ọgụ ka n'ihu ka n'azụ, ka inye anyị agbamume. Chinechi Igbo bịa nye anyị agbamume na anyị amazi ebe obodo a doro iru edo. Anyị amarozi ụzọ. Chukwu m ụzọ bịa buru ụzọ. Chukwu bịa buru ụzọ n'ala Igbo, bịa buru ụzọ. Elela anya ka mmehie anyị ha. Zọba ndị gị, maka na anyị amara ebe anyị na-ejezi eje. Ihe karịrị nte bakwutere nte n'ọnụ ya ka anyị ji awa ọjị a n'ụtụ a. Ka Chukwu ka ị gbarakwa bịakwa. O nwekwana ihe anyị ma. E butere anyị oyibo, oyibo adara anyị ghaa anyị ihu. Anyị were hapụ ọdịbendị na njirimara ndị. Ihe na-eme n'ala Igbo, Chukwu, ihe na-eme n'ala Igbo, ihe na-eme n'ala Igbo. Onye ọbụla ga-azọba ndị ya. Chukwu okike abịa ma doo ọjị a ka anyị ji n'ụtụ a wee na-arịọ gị, nụnịara anyị ọgụ a. Ọkwa gị sọsọ gị bụ enwere taitist. O nwekwa onye ọzọ nwere taitist eji alụ ọgụ. Sọ gị makwa maka taitist o sụsọ gị enwe ihe ị ga-eme, maka na ndị mere eme ka m ji wee malụ. Ndị meburu n'akwụkwọ nsọ mgbe gara aga ka m ji wee malụ. Ndị na-emekwa na agba ọfụ a ka m ji wee kwetekwe n'Igbo Chukwu n'ezie. Chukwu oke abịa ma bịa ka ịzọba Igbo ndụ. Igbo na-anwụsịsị anwụsịsị, anyị na-efunarị efunarị, a na-emegide anyị emegide. Ihe niile a na-emegide anyị maka na anyị si ka anyị nwere onwe anyị. Arụ na-agba ọfụma ọka ụfọ, ọka agba kpuo anyị. Arụ na-afụzi ọka ụfọ, arụ afụwagwa anyị ụfụ, arụ afụ anyị agbabagwo kpọrọkpọtọ mkpọmkpọmkpọm. Chukwu, ụfọdụ ndị mmadụ erebego ọkụ, ụfọdụ erebego ọkụ, ụfọdụ erechagwo ọkụ, mana ịmazuru ihe ndị a. Ihe anyị ji nji akpọ gị biko doo m, anyị amanwe ụzọ, sọ gị mazu ụzọ. Tụbara anyị aka ebe anyị na-eje. Ma ekele dịrị gị. Mgbe ọ bụla ndị ọzọ amarala na nwere onwe dị mkpa. Ọdịdị onye ya bụ ọnakọta be mmadụ jere odibo, ọnakọta ọ ga-achọrịrị n'ebe ha. Ọ bụrụ na odibo ka anyị jere, anyị achọọ n'ịla na anyị alaga ala. Chukwu biko doo chekwaba anyị ka a da-egbufere anyị otu otu tupu anyị alaruo ụlọ. Ka a da-egbufere anyị mkpụrụ mmadụ na-abụ tupu anyị alaruo ụlọ, maka na iwe na-ewe ndị iro, maka ihi na nkata ndị iro niile, nkata ha niile aghasala. Chukwu biko doo. Ọtụ asị nwere ebe ọtụ asị ga-abụ ọtụrụ asị, ihe ọ ga-atụ na-asụ agwụ. Ọtụ asị nwere ebe ọ ga-abụ ọtụrụ asị, ihe a na-atụ na-asị ebe gịnị agwụ. Gọọmenti atụchara na anyị asị niile, ha chịkọ asị niile ha pụrụ ịsị agwụgo. Ihe a na-emezi kịta abụ ịghọ ada. Ya ada na-agụzi bụ onye mmiri na-erifuru mkpara akwụkwọ were aka na Abuja jide mkpara akwụkwọ che ma ọ ga-eso ebi ya. Ihe ndị anyị ya fụziri ya bụ ndị enye asị ka ha lekọtaba anyị anya. A na-ama ekwu ndị nke na-ebu ndị sị na ha bụ ndị nche atụrụ. Ha tụkọtagwu asị, tụkọtagwu asị, tụkọtagwu asị, nwere aka ha mebe onwe ha expose, kọwabazi ihe ha pụrụ imenwu, were kwuo aka ha na-eme onwe ha arrest for no reason. Maka gịnị? Maka eziokwu. Ọ na eziokwu ka ekwu ibe ahụ. Ọ na eziokwu na ihe anyị na-agabiga ka ekwu. Chukwu biko doo. Anyị amanwe ụzọ, ọ baghị uru. Anyị amanwe ụzọ, zi anyị ụzọ ahụ, zi anyị ụzọ ahụ. Ala Igbo niile ntụ anyị nọ, ntụkwasị obi anyị niile anyị nwezi n'ala Igbo kịta bụ nnwere onwe. Ka anyị nwere onwe anyị. Chukwu biko mee ka anyị nwere onwe anyị. Arụ afọ aga anyị ụfụ, maka ọganiru anyị na ọganiru ụmụ anyị, ka o mee n'iru anyị o. Chineke, ọ ga-eme n'iru anyị. Chukwu, ọ ga-eme n'iru anyị. Aga m eso chenji si afa. Ome kọmpani nwere, aga m eso gbanwe ya aha. Ọzọ afa nwere onwe obodo a. Ka anyị nwere onwe anyị. Ka anyị nwere onwe anyị. Nọ na-abịa etukwuru ana akpụ ọhụụ ekewa. Na-etukwuru ụgbọ ana ya bụ akpụ ọhụụ ekewa gwuo. Ka anyị nwere onwe anyị. Onye ọbụla gara agba mgba ka nwere onwe a ghara inwe isi. Onye ahụ ama nwere nata onwe ya ma anyị ga-enwere onwe anyị. Onye si na Igbo anyị enwere onwe ha n'ime nwere onwe anyị na-ekwu okwu ya. Onye ewe si na Igbo ama nwere onwe ya wee sụọ otu ụzọ ma ụzọ nke ọzọ, ọ ga-esi wee na-akpụ ya aja, ọ ga-esi wee na-akpasa ihe, ma ọ wee na-anara ego, ma ọ wee na-achọ ka enyi ya kọntraktị, ma ya bụ na ọbịara kpasaa, ma ọ bụ ya bụ na ọbịara megide onye na-ekwu maka nwere onwe. Onye ọbụla kpara nkata dị otu a, ọ gbabịa akpacha nkata a ga-egbudi ya o. Ịkpa ya ogbudogu. Ndị oji egbe aza anyị oku, ndị oji egbe anyị anyị nsogbu, ndị ọgba anyị egbe ezukata agbanye egbe ebe afụrụsị gbanye egbe. Ihe egbe ama nkọrọta n'obi ka ndị niile tụrụ alụ, ka ndị gbalịa agba, ka ndị zigara eziga. Ọgba egbe ga-anarịrị na egbe. Ọ tụrụ alụ egbe, alụ egbe ka a ga-atụrụ gị wee na. Ọ tụrụ alụ egbe, atụrụ gị alụ egbe na ụna gị, tụọrịa ụmụ gị, tụọrịa ụmụ ụmụ gị. Ha na anyị ka anyị taba afụfụ ahụ anyị na-ata wee na-atata ihe anyị na-eri ma sị egbuzina anyị ọkụ ya bụ ihe ekwu mana ebe unu tụrụ ka na-egbu anyị anyị wee sị ka anyị labazịa na ọ na-abụ onye pụọ ọrịrị ga-afụ onye o chojiri ebe ọ pụọ ọrịrị o mee gịnị ọ na-asị na mmadụ anọ ya wee jebiri ije eru na aga afụ ụnụ wee na ya ana n'ala Igbo wee na-asị Chukwu biko do mgbe gozibe ndị niile n'ọjị a gozibe ndị niile n'ọjị a ndị na-enye anyị nkwado ndị na-akwado n'ụzọ dị iche iche ịfụ na nwere Igbo nwere onwe nke Igbo ga-enwe isi ihe ọma ga-enwe isi na ndụ unu. Chukwu ga-akwadorịrị unu, Chukwu ga-akwadorịrị unu, Chukwu ga-echekwa unu, Chukwu chekwaa ndị niile na-agba mbọ na-adịghị aghụghọ na-adịghị ka ego bie ndị ji ezi obi ha wee na-azụ nwere onwe a ka anyị wee nwere onwe anyị maka na ka anyị nwere mmadụ nwere onwe ya bụ ajọ ihe. Ee, ọ dị ntu ahụ na mba niile anyị ga-enwerịrị onwe anyị. O nwekwanye ndị ejikwuru ọbara ha wee kwụ ụgwọ a. Chukwu biko lee ọbara ha anya bụ nke akwafugo maka nwere onwe a were maka ya kwe ka nwere onwe a ka olu anyị aka maka na anyị ejigokwana ọbara wee kwụọ ụgwọ njọ a. Chukwu biko doo, Chukwu biko doo maka na omirikiti ezinụlọ ekpochapụgo maka nwere onwe a. Anyị sịkwara na anyị ama na-agbalịkalịka a na-egbu anyị ọ ka bụ ofu ọnwa a ya ka anyị ji wee sị gị Chukwu biko doo na ọ ga-eme ụzọ bịa duzie anyị ụzọ. O wee na-azụ n'ụbọchị nke taata ihe ọma ga-emere onye na-achọ nwa nwa anyị na-achọ mkpụrụ nke afọ. Chukwu ga-enye ha mkpụrụ nke afọ anyị rịọga na ayọ na mbido aha achọkwa ụmụ nwaanyị imirikiti ụmụ nwaanyị ọ na-esi ike na nwa ka ha tụrụchi ime mụrụcha nwa n'afọ a. Chukwu biko ana m arịọ na-arịọ ndị na-akpa na ego ka enye ha ego, ndị ọ na-akpa na udo zitere ha udo, ndị ọ na-akpa na ọganiru ọganiru ruo onufe aka, ndị sị na anyị ga-adị na anyị ga-adị, ndị sị na anyị ga-anwụ onye ahụ ga-anwụ anyị ga-adị ọnwa ya bụ oke anyị mana ndụ bụ ihe anyị ketara ogologo ndụ ka anyị ketakwa n'ime ndụ a. Arụ isi ike sokwa n'ihe eji wee chọọ anyị mma ihe akụ akụ na ihe enwe nwa bụrụzi ihe eji gwara anyị aka. Ebe anyị nọ bụ obi eziokwu, obi NTI, obi eziokwu ebe ị ga-anụ ka o si ime na ebe a ga-agwa gị eziokwu. Were azụ n'ụbọchị nke taata onye ọbụla chọrọ ihe ọma na ihe ọma ahụ ga-eru ya aka. Otu a ka anyị gụrụ n'isi ndị Igbo, otu a ka anyị si chụkọ anyị isi ndị Igbo, chụkọ anyị isi ezinụlọ anyị. Ụmụ anyị ga-abụ ụtara ede nye anyị n'aka eje ya n'akara nke anyị ebu anyị eso onye jebiri ije ya mee gịnị ya ruo ụlọ ọ kpatara akụ tie akụ n'ihe maka na akụ eji n'aka anaghị abịa akụ bụ akụ na akụ eji n'aka dịka ụkwa achị n'aka. Ọ kpatara akụ tụọ alụ chi ebe a ga-eti ihe onwe onye ga-atụ ihe alụ ya tụọ ihe ezi alụ. Chineke akwakwara na ụnụ ndị ga-atụ ụnụ aja alụ ya bụ ịkpatacha akụ ya eti ọ bụrụkwa ihe ọ dịka akụ anyị akpa akpa maka ọ na-abụ ee atọpụ nwaanyị akwa ya edinaghị edina ọ dịka emere ya mbarị. Wee na-asị ngwa Chukwu biko doo bịa were ọjị ihe ọma were ọjị ọganiru were ọjị ndụ ogologo bịa were ọjị ntụ a ga-esi gọkwa ya n'ọfọ wee sịrị otu a ka ọ ga-esi wee jee rere anyị n'ụbọchị na-ataba afọ ọ bụghị kwa ohi na ọ bụ ọfọ. Onye bụ igu ka ego onye bụ igu ka ego na-eso ji m nke gị nụ Obiagụ. Obiagụ ya gazie. Ee, demeni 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 ka anyị wụọ ọjị anyị ka anyị fụ ka o si wee jee ịfụnanya ụwa ka ụwa na-adị ka ụwa na-adị. Ee, ọjị anyị agba na ịtọ ọjị nwanne na nwanne. Ee, efere ya ofe anyị gọrọ ọ bịakwa niile ọjị a wara ya nke ekpudo ihu n'ala nke pụtara na ndị iro anyị na ihu ekpuola ha na gịnị n'ala ha ga na-achọ anyị mana ha fụ anyị ma ha ama mma anyị. Ọ ya bụ ihe ọ pụtara ihu ekpudoro ha n'ala ọ kwefere ha ọ kpudokwara ihu ha n'ala kpọrọfuru ya jide ha jide ha jide ha ọ ka ji ha ọ ka kpupụrụ ihu ha n'ala. A wara ọjị a ihu n'ala ma gị na ụmụnne ọjị a na ụmụnne ya niile kwere ihu n'elu ọkpụ iru n'ala. Anyị wee were ya wee tụpụrụ ụfa maka anyị achọpụtago na ekpere anyị bịara gaa aga n'ụtụtụ a na ihu ga-ekpu ndị iro anyị n'ala. Ụnụ gara n'uzu ya ajịkwa tụzie ya ebe a tụrụ nzu maka ihe ọma na ọganihu o ruo ebe a maka na ihe ọma adịrị ya mma o mekwa gịnị okpudokwu iru n'ala. Ọ ya bụ ihe unu fụ unu ahụ fụrụ ụbọchị afọ nke taata fọtara ihe ọma fọrịrị anyị nke anụ abụ afọ agbara oruru ozugbo n'ihu gị ka ọ dị. Ihe a bụ omenala Igbo ọ dịghị ife arụsị dị n'ime ya. Ile ihe ndị a niile anya nwere ihe ga-asị na ịma anya ya ihe niile adịkọcha ebe a nwere ihe ọ bụ ọjị dara bụ ọ mkpụrụ osisi ihe niile abụ ihe si na na-apụta. Ihe anyị ji wee chọọ ka anyị were edo were tụrụ edo bụ na ihe ọbụla asị gị na agwụba ọgwụ anya odo si etikwe n'ihe oso ihe a bụ anya edo ahụ edo ihe ọ na-arụ ihe abụọ na-ejekewe bụ na ihe ka ahụ wee doo mmadụ ka arụ doro ogwu Kwa ya ka anya doo mmadụ asị gị nna ya anyị ejekwa nwa edo ka anya doo ogo na edo ahụ ebe a maka na imirikiti ndị a nwere ofu ihe a na-ekwu asị mmadụ ee nna ikwu okwu asị gị yes nna ị na-agba n'ihe ego na-eri ndị nwa nọ n'ebe ị na-ene m ihe ego na-eri ebe a nọ ije egbute nwunye ego na-eri anyị sịrị ala anyị edo ala anyị edoro ka edo ala Igbo ga-edoro ka edo ala edo ga-edoro ka edo na ebe ala Igbo niile ebe ọ na ọgba aghara dị ala ihe ala doro ka edo ezinụlọ anyị ga-edoro ka edo ụmụ anyị anya ji edo unu ka edo ọganihu anyị ga-edo ka edo ala okpuru ya eso doro ka edo ala Imo ala Ọlụ ala Igbo niile gbakwara n'Igbo o mezugo n'ebe niile a ga-edoro ka edo ọ ya edoro ka edo ọ ya edoro ka edo ka o wee daa arụ ụmụ nwaanyị niile na-achọ mkpụrụ nke afọ arụ ga-edo unu afọ unu ga-edere jụụ ọbanye obi ọ nọrọ ọmụpụta nwa ọmụta ibi ya ọ ga-edere ka edo ọ ga-edere ka edo anya ga-edo onye iru ọ ga-edo anya azụ Chineke doo edoro ka edo ka anya doo onye ọbụla dokwa ụmụnne anyị ndị politishans a ka ha wee ghọta ebe a na-eje ntụ omegona ndị o doro edo ka a dokwuo ndị ọzọ atụrụ m edo a n'anya ụmụnne anyị ndị Igbo na-eje asavụ ndị chọrọ ka ha na-emegide anyị ụmụnne anyị ndị na-eje agba odibo anya dị unu ka unu manụ unu etorogo ụna unu manụ unu etorogo ụna mgbe ya gazi elu unu. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret. Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.